Nwaanyị nna-anụ si na m adịrọ romantic na m kwesịrị ịgụli asịlị ndị ọzọ bifo anyị ewee sebe Igbo. Ọfụ nwoke sị m na ya fụlụ those girl na n'iru akwụkwọ so ya na ya na-abụ wee kpagide kpasịa na ya n'obodo oyibo ya wee nata wee nụọ ya na ihe a bụ 2 years ya na anụ ya. Na nwunye dị 33 years old na nyanwado 39 years old. Akwa ịghọtago? And na nwunye nọ na medical field na ya na-akwụli ugwu na ebe obi were alụ ọrụ. And na ihe a na-enye karịrị ife a na-akwụ ya na ya na-adọbụlụ ihe a na-akwụ ya. So kwani ahụ na before nya anụbịa na ya gwakwala ya na ọ ga-eche 3 to more years before nya akpọgote obodo oyibo ọkwelụ. Mana ka anọsizi ali oge ọbụla ọ na-asị na ya do loan ya bịa ka ọ kpọlụ ya ka ọ kpọgote obodo oyibo oge ọbụla obodo oyibo na-arụ adụrọ mami ya ịghọtago. So wee na-akpọ ya sị ka kpọlụ mami ya gaba ụlọ ọgwụ ya wee kwelụ wee nye ego kpọlụ mami ya gaba ụlọ ọgwụ wee luo ewee tritiwe mami ya ihe na-emezi mami ya kazie njọ. So mezie nyanye spend ya more money. So mgbe ọ gwara ya sị ya na ihe na-eme mami ya na ọdụbago ma ya wee sị arụ Izechukwu ọ sị ya kedu ihe ọ na-etili arụ Izechukwu maka na ihe na-eme mami ya dụbalọ mma wanyị na otiri arụ Izechukwu maka nyanwa nọdụ na-enyeli ya aka. Ya wee sị ya ma onwe ihe na-eme ya n'isi mgbe o nyere mami ya ka ọ na ya sịrị ya thank you. Kedu ụdị akụkọ bụ ihe a? Ihe a wee nye ya wee sị ya maka ihe a okwu kịta ya ajụzikwana ya maka mami ya ya achọzi kalie nitin gbasalụ maka mami ya with her. N'ịmago ndụ ihe mmadụ kwuru mgbe iwo na-egwu ya unu ama na bido that day ya gwara ya na ihe a bụ na 4 months ya gwara ya ajụzina ya maka mami ya na this girl ajụbi ese mami ya luo tata nwa nke afọ ga na o nwere ihe mee na village fancha niile wee naba village ịmago n'elu ụmụ nwaanyị a na-anụ anụ eju na kitchen yọta na-esi nri na nwunye jere n'ihe o mewu na o ji eshikuneteli nwa ụmụ obele nninye elisie ole ka emesiela ife a na-eme ụmụnne wee complain basị a ka ihe kpata na nwunye ya bịara na kitchen solu ụmụ nwaanyị bie wee mee ihe kwesịrị ime. N'ihe a na-afụzikwa nwaanyị anụnwa ṅụọ iyi si onye si na eriri ihe o si na nke nwa ga-eme onye sikwa na eriri ihe na eli nụrụ ihe nyanwa siri na nke nwa ga-eme obido gonyebe ụmụnne na ma nyanwa onye ọbụla bụla anya n'aka na-enie ya na ya na-abọkwugheli ọnụ ọṅụbago iyi o and ọkwa ọ na-aṅụ ọ na-asị gị sikwa na nke eme na nke ga-eme gị emesie ọyọ biko na nwa obele ife gị na ya na-abọ ga-ekwu iwu niile na ọ ga-atọ na nke ọ bụrụ na ife anwa tọrọ na nke na o nwere ike ịsọpọtụ gị n'ihe anwa. Ọ sị bụ nne na ike gwụli ahụ n'ụjọ na-atụ ya maka na ya n'obodo oyibo na ya mara ma nwaanyị anụnwa bụ ụdị mmadụ a ga-akpọgote obodo oyibo maka na ya chọrọ onye akpọgote mmadụ obodo oyibo ka ọ gbọcha anya ntị ụmụ nwaanyị na-agbọcha ndị mmadụ n'obodo oyibo kịta maka na ife a na-agwa anyị ha na ya ma nke ya nọ na ya kịta anụnwa ịgbagolo ije obodo oyibo ihe afụgo n'aka ụmụ nwaanyị ịghọtago. Na nke kasị njọ bụ ya kwugide ọnụ sị akpọta obodo oyibo ka ebido ka achụba ego ka achụtaba ego ka eme nke a ka eme nke a na ya nara afụta this girl asị na ọlọvụli ya o na ya da afụta ya n'ife ọ chọdebe ewu obodo oyibo oge ọbụla obodo oyibo na o nwebọsị o kwugidela obodo oyibo ya wesị ya na ya chọzi in fact na ya ga-esetụlụ ya ka ya bunye moto nye 5M ka o jebela onwe ya si ọsị mba yọba biko ịghọtago ya agbaghali ya. Mana still na etu o si eme na etu o si akpa agwa na ihe a na-agwa m ihe a bụ na o nwere ụka ọbụla ya na dozga ya akarị abụrọ ọma ntinye obodo oyibo mgbe ọ ga-abịa kpọli ya mgbe ọ ga-edupụta ya mgbe ọ ga-eme nke a akwa ịghọta na andị na ihe anụnwa ọ na-aṅụ ekwugheli ọnụ ọṅụbago iyi ekwugheli ọnụ ọkpọbago iyi na ọ bụrụkwa like ana m aṅụ ya ọ bụkwa na m emere nke no ọ bụrụkwa na isi na imere nke a na nke a ga-eme gị ọ bụrụkwa na isi na emere nke a na nke a ga-eme nyanwa emesizi ofu ya n'anya ọyọbakwa biko. Ọ sị bụ nne na mgbe ya batara ịgbago ọnụ nwaanyị agụ ọbụla fa na-ekwu na fon na imisi ya ime nke a mbata m ga-eme gị nke a mbata m ga-eme gị nke ịgbagonu ụdị ife afọ ka fa na-ekwu ya n'uchie bụ na ịgbagonu na ọ dị ya ka ọ dụ nyanwa so ka a batara na ejerekwewe ukwegodu
mmetụ ịmagolu kwelu too much ọ bụrụ na ya kwere nọ na ya kwerozi nke melụ na ameli ibie wee chọọ ka ya selu n'nwa ibongi eduto na ọ na-agụkwu nyanwa nwanyị nwaanyị akwa ka ezuo nwanyị nwaanyị akwasị ya na ọ dọrọ roma na ọ kwesịrị ipeti ya mie nke a gụọla ya selendion mee nna bifo wee sebe nya bụ ihe ya wee sị ya na ya chekwa na ị na-eme isi na ya mụrụ dị na ọ dọrọ gị ka o si wee do nyanwa akwa ịghọtago ọ sị m na ihe anụnwa bụ the first thing kụrụ ya n'isi ka kparara m maka na ị na-eme isi mmadụ actually for years or months ife onye afọ ọ bụrụ mmadụ ga-agwa gị etu gị na ya na-abọsi ya eme ya ị ga-afụ datin gosi na onye afọ na-eme isi gị ọ bụzalụ nyanwa na-achụ ya ọ na-agba a na-ekwu na ọ na-agba okpebekwuo ikpe na ya gụrọla ya before nya wee bido hey chibo so this guy wee sị m na ihe ka afụcha n'ụdị mmadụ abụrụ mmadụ ọ ga-abịa ịkpọgote obodo oyibo gị na ya na-abụ enwe peace maka na ya ma ihe ya na-afụ kịta n'obodo oyibo maka inweta akwụkwọ ya n'aka nwaanyị ọzọ unu amagola ebe m na-eje ya na-etinye si afụta ya na ya dị afụta ya ka onye lọvụl ya jenuli na ya na-afụta ya ka onye chọrọ iji wee je obodo oyibo andị n'ike ya ji ekpesa mkpesa adụrụ ya atọl ọkwa ịghọtago ya wee chọọ ka ya mara ife ndị mmadụ lo so nwanne m kedu ife ilo kedu ife ọdụgo ka this guy mee now ihe anụnwa this guy kọrọ anyị now about this very lady ọ dị unu ka ọ bịa obodo oyibo ọ ga-edobe isi n'ala ọ dị unu ka ọ bịa obodo oyibo ọ ga-stay na the marriage ọ dị unu ka ọ lọvụlụ this guy genuinely ka ọ dị unu ka this girl ajọsọ n'obịa maka obodo oyibo ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ bụ aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ